nọ there ozugbo ọ pụrụ ya hụ ka o guchie n'ụzọ ya testịara enyi ya nwoke na text message n'ime bathroom ka ya nọkwa mekwe ka sendịara enyi ya nwoke text message na-esi ya biko na ya gaa na nearby police station gaa chetara ya 2 officers were bịa na room ya now. Enyi ya nwoke akpọwazie ya ka ọ nụ cause ihe send ya this thing as text message ọ kpọwazie ya akpọwa ka ya kwuo further ka ọ ghọta ihe mege ihe eji eme police involve ya pick hụ ya sendịara ya gwa ya sị na ya agaghị ekwu okwu na o mee ihe ya gwara na ọ bịarute ebe ọhụ ihe niile. Enyi kasị oke gbapụ so gaa na police station ga were 2 police officers wụchacha na the hotel. The receptionist agwa ha that na enwere ihe dịgaga na on na room ya asị mba enwere ihe mere na alụghị ọgụ enwere ihe nwere any reason onye ka police ga join as no one of the persons 2 persons lodged na the hotel ofu onye n'ime ha so kpọọ police na ka ga nụ amara ihe police ga yes no na police ga ha ba ebe ahụ ka ya kpọọ manager ya kpọọ manager gbadakala ma manager ma police officers ha mgbe ha pere na bell ya jụọ ha otu n'oshaji who is that. Enyi ya nwoke says me ya marazie na enyi ya nwoke abịala gbaghezie bathroom ozugbo na-agbaghe bathroom this gara pounce on ha ọkwa mmaliri dị nnọọ ka wolf ya kwa anya ọ daga na bed ya rush emeghe ụzọ ma 2 police officers ha niile abata ma manager sị ya chọrọ ịma ihe eji nwee need for police officers mana contact ya gwa ya ihe ọwụ ka ya dị sure before police na-abata ebe a na o nwere ike ya wụrụ ihe ga-enidi statement ka ya mara ihe ya madebere na ihe ka police ga-eji bata ebe ime mmadụ arrest ya gwawazie the manager na ya don worry na enweghị onye a na-eme arrest na ya nọ na bathroom since and ya nọ n'ebe ahụ more than 2 getting to 3 hours ya nọ na bathroom na ya jụọ ya sọ nọkwa na bathroom eme ya gwene gịnị egushi azụ ha goshigodo egushi ụzọ onye ọbụla nọrọ na bed ya gwawa ha that na ihe awụ nwa ya chọrọ ịlụ na ya na nwa akpala for more than 1 year na ya na ala bekee na otu ugbo ya lọtara na ya just fly ya straight to this room na nne na ụmụnne ọgwụla ofu onye ma na ya na around na ihe na ọwa enyi ya nwoke book kwere n'ebe a ya ma about this hotel na book kpazie enyi ya nwaanyị ihe nwa ya chọrọ ịlụ na ihe nwa ya kwere lọta na nwa ya kwere lọta ihe lọta na wee lụ this girl kwuo ụgwọ isi ya now ihe awụ iPhone na ọkwa ya zụrụ ya na ya lọta ya na ya abụọ nụcha n'abalị ya sị na onye godi ya phone ka ya hụgodo picture ihe mere phone a ji magbuo onwe onye ọbụla ji na onye na-enweghị ya dịka omega ha ọfụma na ya onwe na ala bekee lekwe phone ya use na ọwa iPhone mana ya just chi hụ this phone na-enweghị ya bụ n'obi mana this girl jụrụ na-agba hit gba isi akwa na ya agaghị emetụ phone n'aka after much conviction and persuasion hụ na phone a nwere ike ime ya agaghị alụ ya o nwere ike ihe agawala rọng werezie phone nye ya werezie ụzọ ahụ gbabagazie na bathroom ka ya hụ ihe nọ n'ime phone a kpatara nụ this girl ji o kweghị enye phone na ihe nwa ya na-esendere ego mere everything and nwa ya bịara ịlụ ka ya hụ ihe ya mere nọ n'ime phone ahụ ma ọ dị enough isi ya na alụgazi na ya gbabaga n'ime bathroom gbachi afọ phone ya zụrụ ya nọrọ ebe ahụ hụ